Ebili mmiri tụsịa tụsịa ezuru ike, onye nwe anyị nọ n'isi ụgbọ, egwu agaghị atụ m. Ebili mmiri tụsịa tụsịa ezuru ike, onye nwe anyị nọ n'isi ụgbọ, egwu agaghị atụ m. In the midst of storm, onye ka anyị ji mere isiokwu taa. In the midst of storm, ebili mmiri na-atụ m. Mgbe Jizọs, mgbe Kraịst na ụmụazụ ya nọ n'ụgbọ, ọ na-alarụ ụra, ebili mmiri wee na-atụ, egwu wee tụba ha. Ha wee jee kpọta ya, wee sị, "Onye nwe anyị, mmiri erikwa anyị, egwu na-atụ ha." O wee kunte wee sị ha, "You people of little faith," obere ndị okwukwe nta. O wee nye command, ebili mmiri na-atụ na wee kwụsị. Na nkọwa ihe niile a, ụmụazụ ya nọ ebe ahụ dị ọnọdụ ka anyị nwere onwe anyị n'ụwa taa. Anyị nwere onwe anyị bụ followers of Christ, na onye ọbụla nọ n'ụwa na-eso Chukwu, na-akwụba aka ya ọtọ, anyị nwe na ọnọdụ ka n'ụmụazụ ya. Then the Christ dị ọnọdụ ka word of God and Almighty calling us to have faith in him, ka anyị were okwukwe mgbe niile na-esi ya. Ụgbọ dị ọnọdụ ka ụwa anyị nọ na ya. Ebili mmiri na-atụ ka ori ya dị ọnọdụ ka ma temptation, tribulation, nsogbu niile anyị na-enwe n'ụwa. Is the storm over in your life? Is the storm still in your life? Are you still experiencing difficulty? Nsogbu aka na-adapụta gị n'ụwa? Ọ wee na-asị anyị, ebili mmiri niile atụcha, anyị were onwe anyị, were okwukwe anyị niile, anyị tụkwasị ya obi na ọ ya enyere anyị aka nwee okwukwe, na anyị nwee okwukwe na ebili mmiri na ọtụsịa, emechakwa ọ ya akwụsị. Ma nsogbu mmadụ anwụnarịrị gị ebe ị na-azụ afịa, afịa ngwa em anọkọta, business gadịa ị emezi ọfụma, ma ndị na-enwe nsogbu dị iche iche, onye nwere ebili mmiri na-atụ m, the storm na-atụ m. So na ị ya agba mbọ na-ekpesi ekpere ike, na-akwụba aka gị ọtọ, nwee okwukwe n'ebe Chukwu nọ. Emechaa ọ ya dị mma. Time for everything, time for sorrow, time for joy. So na ebili mmiri a na-atụ ndị ọnọdụ ka time for sorrow, mana as sorrow cometh in the night, but joy cometh in the morning. So na obere oge na ebili mmiri niile anyị atụ m ya akwụsị, mana ihe enwe okwukwe. Gịnị bụ okwukwe? Okwukwe bụ onye mmụọ Chukwu ji eme ọzọ, nke na-enyere anyị aka ịkwara na-arụ ịtụ uche ọbụla ihe Chukwu egosila. Ihe nwe okwukwe n'ebe Chukwu nọ, tụkwasị Chukwu obi, were obi gị tụkwasị Chukwu, adarịpụkana n'okwukwe, maka na ebili mmiri a na-atụ na-eme ọkọta ihe dị iche iche, na-eme ndị mmadụ a na-atụgharị, ma ndị na-achọ nwa achọkọta nwa, achọkọta nwa, abidozie kpọrịba Chukwu na nwa abịara. Ndị na-achọ ego ebido kpọrịba Chukwu, ndị na-achọ akụnụba dị iche iche ebido kpọrịba Chukwu maka na ọ merọ. Mana ihe nwe okwu, inwe okwukwe, ihe niile a ọ emecha ọ ya adị mma. Onye nwere in the midst of storm. Oke ndị be anyị, ekenekwa m ndị be anyị, ekene ma ọ Sanko FM, eze mmụọ esi na Los Angeles, California, USA, ewetara unu nkụzi nke a wee na-asụ unu, in the midst of storm, ọ ya adị mma. Ihe dị ọkụ ga-emecha jụọ oyi. Ka emesịa. One love.